Nke mmadụ anọ na street a biko set an instrument ebe ka anyị zi oziọma si ebe a pụọ. Ebe bụ mbe mmadụ set n'elu ebe a. Onye mma ọkwa this man dufu DPO bi ebe nwa. Ex general. General. Ọ gịnị ọ general oziọma na-asị asọ set ya chenye iru ka ọ na-anụ ife niile a na-ekwu. Ọ na-asa general na-eku ụzọ bie dị. Ọ na-asa general. Ọnwụ na na-edela anyị a legend is gone. A star is gone. A hero is gone. Odo ya kwesịrị ọnwụ edeli a mineral is gone. Onye ọbụla ga-eche eli by fire by thunder. Ọsị mụ general DPO ka ntụ bi egwu. Onye sịkwa ya bụla ebe a na onwere onye na-atụ egwu. Ọ bụ general n'elu ụwa mụ onwe bụ general na mbara eluigwe. Nonsense. Set ya n'ihe ọfụma. Ọ ga-anụ ozi ọma by fire by thunder. Ihe a bụ radical intervention ministry. Ọ bụrụ ministry pekepeke. Anyị anaghị ete okwu ude. Ọ bụrụ na anyị na-atụ egwu. Yes. Agwakwa m unu kwesịrị ịdụ agile. Unu bụ warriors of heaven. Yes. Ndị agha. Ọsị m general. General jawakwa anyị ọnụ. Agha o, agha o, agha, agha o, agha o, agha, agha o, agha o, agha, agha o, agha o, agha. Ọ bụrụ mụ na-ebu agha. Ọkpara Chineke na-ebu agha. Ọkpara Chineke abịa ibu agha. Ọkpara Chineke abịa ibu agha. Ọkpara Chineke abịa ibu agha. Ọkpara Chineke agaba ibu agha. Agwa m unu na-atụzi na mmadụ egwu. Ọ bụ DPO, ọ ga-eche iwu. Ọ ga-emerụ ụmụ ụwa give away. Ọ na-asa general ama mma achụrụ ya achụ n'amị. Onye ebee ka ọ bụ, onye na-ejeli ozi. Onye ka ọ na-arụ ọrụ ọrụ. Omenugoro mmadụ give away ọka ogene dị. Who is constituting nuisance here? Haba! Hello, sorry, excuse me. Why the noise? Good afternoon, my brother. Keki mene hachidelu. Good afternoon, sir. Let me call you back. Good morning, sir. Okay. Keki me. I am General Onyamadike Manewu. Let me call you back. I am General Onyamadike Manewu from Mbara Enigwe Cantonment, 1882 Division. Biki we wenega mara m nọ n'ụlọ. Onye mere ji wee sị etie speaker sị ebe ọ bụ na mma na ịnọ and ma like okwu ya ndị dignitaries ugwu. Onyamadike Manewu. Mechie n'ọnụ, shut up your mouth, I'm talking. Iwe wene gị o. Ọ bụrụ na abụ na mma ka ihe nnakwa n'ebe eme. Ịghọtago? Ọkwa n'unu bụ n'obodo a nụnwa na udo dị n'obodo a. Security of lives and properties bụ n'aka unu ka ọ dị. You people are disturbing. Sorry sir. I don't expect this. Iwe wene gị o. Mechie n'ọnụ. Biko o. Gbayalụ o nwanne m. Okay, fine, because of what you said. I will allow you go free. But next time. Don't worry. In case next time, man, these particular two people need to be punished. Akwụkwọ nsọ si suffer no wish to live. Maka ọ bụ na ha gwara m, ọ bụ na ha gwara m na ị nọ n'ụlọ ka ihe na-enyere gị nsogbu. Onye nwa, will you shut up your mouth? If guys wee chepụta m okwu n'ama now. Ịghọtago now? Maka na mmadụ m na ị nọ n'ụlọ, ọ ha sị m na ị nọrọ. Ihe dụọrọ gị bụ ọ bụ na punishment 40 ka ị ga-enye ha. Jiri maka m nye ha 39. Ịnụgo? Biko ya gazibere gị. Because of you. Inspector. Take care of them. Thank you very much. Thank you very much. Amara m salute nke ndị n'ụwa ka m salute onye gị nke ndị n'igwe. Ya gazibere gị. Biko nataba. Speaker sa haya. Speaker sa haya biko onye asị na okwu emelie na anyị ga-akwụ extra. Ya gazibere uru. Ikwu m this thing. Kezi mi na joya mma. You feel very fully your collector and twerk. I know the I know man. Go. I say make it come out. Make it twerk. Do twerk. I dey twerk. Twerk, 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 twerk. Give me, twerk, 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 twerk. Give me, twerk. Show example now. It be like say you now come up for here. Go. Come on, twerk, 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 twerk. Well, you do anything. Twerk, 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 twerk. Give me, twerk, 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 twerk. Well, you be like say boy. Well, get up from here. Twerk, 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 twerk. I got that you be assistant go. No. Twerk, twerk, twerk. You go do it for the Lord. Twerk, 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 twerk. Twerk, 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 twerk. Did they shake? Get up for here, another shake. Shots by Bigadna Vigras.